Kedu ka esi akpọpụta ihe a? A K A. A K A. A K A bụrụ gịnị? A K A. A K A. A. Ka. Gịnị mere ya? Aka. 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 Kụọrọ onwe gị aka. Ehe. Nke a. Eze. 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 E. C E. Eze. Nke a. Mi mi. Gịnị? Imi. I. Ehe. Imi. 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 Mm? Gosi m imi n'ahụ gị. Imi. N'ahụ gị, n'ahụ gị, gosi m imi n'ahụ gị. Imi. Imi. Nke a nke ka akpọpụta ya? U. Umi. Ni. Ni. Ọ. Ọ. Ee, enwe ntụpọ n'ike. Ọ. So ihe kpọpụta ya. Ma u sef. Kịsa kpọpụta ya. Ọ. Hmm? Ọnụ. Ọnụ. Kụọrọ onwe gị aka. Gosi m ọnụ. Ọnụ. Ọ. Bụ nke a ni gị. Ọ. Ni. Kee ka esi akpọpụta ya gịnị bụ ya? U. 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 Ụkwụ. Ọ bụrụ enwe ụkwụ. Ụkwụ ma nke a ọnụ. Gosi m ọnụ. Ọnụ. Anyị emechabekwa. Anyị emechabe. Ga gịnị? Ga ebido ọnwa gosi m. Kedu ka esi akpọpụta mkpụrụ edemede a? Ee?